It's okay. And the night of the UGWUMBA, doing their own thing in their own way, according their last respect to their dear colleague, their own dear member, Chief Sir, Hi Chief Sir. People of God, let's give thanks and praise unto the Creator of the whole universe. Let everything that has breath and everything that is within me praise the Lord. Oh, thank you, Jesus. Hallelujah. Hallelujah. Wave your hands unto the Lord, everybody now. Let's praise Him. He's worthy of our praise. Thank you, Jesus. Jesus. What did you the night need to get? Agregama. Nkenya na chimpe nyoso. Oso nkori na fufu. Oya nkabo. Gawa mwenye mege.
eji mmiri nsọ agọzi ahụ nwanne anyị nwoke bụ Benedict anyanwụ nwoke afọ. Mmiri nsọ na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere ya sị anyị niile ka e mere mmiri Chukwu n'ime Jesu Kristi esi na mmiri Chukwu baa n'ọnwụ ya dịka Kristi ji ike na ebube nke nna wee bilite n'ọnwụ otu ahụ ka anyị ga-esi ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu oyiyi nke ọnwụ ya anyị na ya ga-adịkọkwa n'otu oyiyi nke mbilite n'ọnwụ ya. Ka anyị yọọ ayịyọ. Onyenwe anyị ji obi umeala arịọ ebere gị were obiọma nara mkpụrụ obi nwa odibo gị bụ Benedict na anyanwụ nwoke afọ mekwara ya ebere. Ọ bụrụ na ọ meghere site n'adịghị ike nke anụ ahụ biko gbaghara ya, tọhapụ ya n'agbụ niile nke ọnwụ ma mee ka ọ gafee na ndụ ebighị ebi site na Kristi Onyenwe anyị. Sisters, follow. maka mbọ ha gbarala ebe a ịhụ na nwanne anyị nwoke a Chief Benedict nwoke afọ kemgbe a malitere ọrụ ụlọ chọọchị a bụ onye mbụ na-abata na ya ka ekpukwasara ụlọ a okpu. It's a very big privilege maka na ndị na-abịa olili ebe a kemgbe a malitere ọrụ ebe a n'ebe ha gbalịgbala ahụ. Anyị kelere ụmụ ya maka ugwu ha kwanyelere papa ha, kelekwe ha ka ha si bịakwa ebe a n'oge. Na mara gosebụl ụwa dịrụ n'mgbe niile. Etu ọ dị, ụlọ anyị dị n'eluigwe
ka anyị were okwukwe ndị otu Kristi rịọ Chukwu n'isi nwanne anyị nwoke Chief Sir Benedict Anyanwụ Nwokafọ, ka Chineke site n'ekpere nke mụ na gị ndị dị ndụ kwụọ ya ụgwọ ọrụ ya n'etiti ndị nsọ ya, ma kasị anyị nwa ndị na-eru uju ya obi, ma nyekwa anyị amara ịkwadebe onwe anyị maka njem nke anyị n'ụbọchị ikpeazụ mgbe oge eru. Anyị bụ ndị njọ na-ekewapụ anyị n'ebe Chukwu nọ, mana mgbe anyị na Chineke kpeziri, Chineke na-anụ ekpere anyị. Ka anyị tụlenụ ka anyị si mejọ Chukwu, rịọ ya mgbaghara maka njọ anyị. Maka nnukwu emume nke Yukarịsti ya site n'ikwupụta njọ anyị, ikwupụta mụgwa Chineke ji ike niile. Chineke dị ike niile, Yesu Kristi nna anyị kwesịrị ike na nwa gị nwụrụ ya bilitekwa na ndụ. Anyị na-arịọ maka nwanne anyị nwoke Sir Benedict Anyanwụ Nwokafọ, onye nwụrụ n'ime Kristi. Politekwa ya n'ụbọchị ikpeazụ ka o keta oke n'otito Kristi bilitere n'ọnwụ kenyere ya, onye ya na ya dị ndụ na-achị eze n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Brethren, the soul of the righteous and the hands of God, no sorrow shall ever touch in the head of the Lord. The things are said to die, their going is like disaster. They are living us like annihilation, but they are in peace. When they experience punishment as mercy, their hope was real within immortality. Life was affliction. When we are blessed, God has given us the heart and soul to do with Him. He has tested them by goodness and accepted them as a miracle. When the time comes,
visitation. They will shine up as stars run through the storm. God will raise them. They shall judge nations, rule over people, and the Lord will be their God forever. Those who trust in Him will not be true. Those who are faithful will be the Lord. For grace and mercy, I will still to God of the world. The Lord is my shepherd, there is nothing I shall want. In the sight of my food. My head you have anointed with oil, my cup overflows. Chapter 4, verse 13 to 18. See, we shall stay with the Lord forever. We want to be quite certain, brothers, about those who are died, to make sure that we do not forget about them, like the other people who do not have hope. We believe that Jesus died and rose again, and that it will be the same for those who have died in Jesus. God will bring them back with Him. We can tell you this from the Lord's own teaching, that any of us who are left alive until the Lord's coming will not have any advantage over those who have died. At the trumpet of God, the voice of the archangel will call out the command, and the Lord Himself will come down from heaven. Those of us who have died in Christ will be the first to rise, and then those of us who are still alive will be taken up to the cloud, together with them, to meet the Lord in the air. So we shall stay with the Lord forever. With such thoughts as this, we comfort one another. This is the word of the Lord. isi nke iri na abụọ malite n'usoro nke iri atọ na ise ruo na nke iri anọ. Jesu gwara ụmụazụ ya sị, keenụ ajịla ume ka ọkụ unu na-enwu ngwa, dịkwanụ ka ndị na-eche nna ha ukwu mgbe ọ ga-esi n'oriri agbamakwụkwọ lọta, ka ha wee meghee ya ụzọ. Ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alọghachikwa aka. Ngọzi ga-adịrị ụmụodibo ahụ, ndị nna ha ukwu ga-ahụ na ha ma anya mgbe ọ bịara. N'ezie, agwa m unu, ọ ga-eke akwa n'ukwu, mee ka ha nọdụ n'oche nri ya, gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ nke atọ n'isi ụtụtụ, hụ ha ka ha nọ na nche, ngọzi ga-adịrị ụmụodibo ahụ. Ma matanụ nke a, ọ bụrụ na nna nwe ụlọ matararị elekere onye ozi ga-abịa, ọ ga na-eche nche, ọ gaghị ahapụ
malite n'usoro nke 35 ruo na nke 40. Jesu gwara ụmụazụ sị, keenụ ajọ omume ka ọ bụrụ na na-enye nwa, ịgbanụ ka ndị na-eche na ha ugwu mgbe ọ na-esi n'oriri agbamakwụkwọ lọta, ka ha were lee ya ụzọ ngwa ngwa mgbe ọbụla ọ ga-alaghachikwa. Ngọzi ya dịrị ụmụ odibo ahụ ndị nna ukwu ga-ahụ na ha hụrụ anya mgbe ọ bịara. N'ezie, agwa m unu, ọ ga-eke akwa n'ukwu mee ka ha nọdụ n'oche nri ya gbara ha odibo. Ọ bụrụ na ọ ga-abịa na nche nke abụọ ma ọ bụ nke atọ n'isi ụtụtụ. Ọnụnọ nọ n'ime ụwa dị ka anya gara ahịa. Ọ bụ ọnụnọ onye na-anọdụ ọdụ na njikere n'ihi na ya amaghị mgbe ọbụla ọ ga-abịakwute anyị. Anọ otu ọnwa ka ndụ anyị na-ebido n'ụwa anụnwa dị, ma ị bụ onye nwata akwụkwọ, ma ị na-azụ ahịa, ma ị na-arụ ọrụ oyibo. Ọnụnọ ihe niile anyị nọ n'elu ụwa, ihe anyị na-eme n'ụwa anụnwa, anyị na-adị njikere mgbe niile, n'ihi na onye dị njikere mgbe niile bụ ihe na-atọ ebute uru na-aga n'ihu. Mana ọ bụrụ na anyị gbasapụ ahụ chere ihe niile ebe ọ bụrụ nwata akwụkwọ onye nkụzi mejibata n'ụlọ akwụkwọ dee ule na bọọdụ isiota ha wee dapụ. Ọ bụrụ onye ọrụ supervisọ nke dabata ele taim osote ahụ mee gị. Ọ bụrụ na ịnọ na njikere ịwụda awụda, mana onye nọ na njikere dị redi ịkpọgote n'ọkwa. So ihe anyị na-eme n'ụwa anụnwa anyị chere nọ na njikere. Anaghị ka Jesu Kristi ji wee na-agwa anyị n'ozi ọma nke ọ gwara n'ụbọchị nke taa dịka Luke ụzọ si dee ya, na anyị ga-adị njikere n'ihi na anyị amaghị mgbe nwa nke mmadụ ga-abịa, anyị amaghị oge ọ ga-abịa. Mana ndị a dịka ndị otu Kristi, ihe na-enye anyị nsogbu bụ anyị che na anyị ka nwere ọtụtụ oge, anyị che na anyị ka nwere ọtụtụ mgbe, anyị gache na Chineke ga-enyetụ anyị ohere ka anyị wee nwee ike bie ka anyị si wee chọọ. Ọ ga-abụ nke ahụ mgbezie ọkwa anyị si anyị ngwa orune omekwa na omume ngwa ọdobezie. Mana Jesu Kristi na-eme ka anyị mata n'ụzọ nke a gwara n'ụbọchị nke taata mma na anyị ga-adị njikere. Ọ ga-abụ mgbe ọbụla a kụrụ aka n'ụzọ anyị nwere ike mepee ọdụ ụzọ. Mana ọ bụrụ na anyị abụghị ndị na-adị njikere mgbe niile, ịma na oge ahụ na otu akpụ ya ọ ga-egbu anyị ekpolokwu. Ọ na-agbotu na-akpa anyị were na-ama atụ na-asị ka anyị dị ka ụmụ odibo ahụ na-eche nna ha ukwu mgbe ọ ga-esi oriri agbamakwụkwọ laghachite. Ọ ga-abụ ọkpụ aka emepe ụzọ, n'ihi na anyị amaghị mgbe ọ ga-abụ, anyị amaghị oge ọ ga-abụ. N'ihe ọdụ nke mbụ ewetara na abụrụ onye amamihe, ọ na-eme ka anyị mata na ọ bụrụ na anyị dịrị njikere mgbe ọbụla o ruru anyị mepee ụzọ, ọ ga-adịrị anyị na mma. Mana mgbe ọbụla anyị adọ na njikere n'anya ndị ụwa, anya mụ na gị nwa, anyị na-eme anya afọ onye dị njikere, anyị asị onye ahụ bụ onye nzuzu. Anyị na-eme anya afọ onye dị njikere, anyị asị onye ahụ amaghị ihe. Mana anya Chineke ọ bụ ọgaranya n'ihu Chineke. O wee na-agwa ya sị anyị na anyị amabụ ndị nzuzu. Ọ na-abụ mmadụ nwụọ, anyị che na onye ahụ mkpụrụ obi onye ahụ anara n'iyi. Ma Jesu Kristi na-eme ka anyị mata na ọ naghị n'iyi. Ọ bụla dị ekpere nke anyị na-ekpe mgbe a ga-enyere na mmanya, ụkọchukwu ga-ekwu ya wee sị ọnwụ ọ bụghị ọnwụ ka ọ bụ mgbanwe ka ọ gbanwere. Nna anyị ukwu na-adị na ọnọdụ ọnọdụ ya, n'ihi na ọ bụ na ndị dọkịta asị onye chọrọ ije n'igwe, anyị niile ga-ewelicha aka n'igwe na anyị chọrọ ije n'igwe. Mana otu a ka mụ na gị ga-esi wee jee zute Chineke. O nwere ọnọdụ mụ na gị ga-anọ ka anyị wee nweta ga zute ya bụ Chineke. Anaghị ka Pọl gasị ji wee na-agwa anyị ihe ọgụ nke abụọ wee sị anyị na ọ bụrụ na opi ike taa nkịta anụnwa, ọ bụrụ na Chineke wee sị ụwa anụnwa ya gasị na njidere n'ụbọchị nke taa, mụ na gị abụghị ndị nwere isi ọma, n'ihi na ndị niile nwụrụ eru oge ahụ ga-ebukọrọ ụzọ dabagoro ije zute Chineke ihu n'ihu. Ọ dịrị mụ na gị etu a, kedu ihe ndị mmadụ ga-ekwu maka m? Kedu ihe ndị mmadụ ga na-atụ n'isi gị? Kedu ihe bụ Chineke onye kere mụ na gị ga-ekwu n'isi mụ na gị? Ya bụ otu Kristi bịara ka anyị na ya mara ngosi Chineke n'isi nwa obibo ya bụ Benadin n'ezigbo ndụ nke o biri n'ụwa anụma, ka anyị na-ayọkwa Chineke o nyere anyị aka.
anyị mabụ ndị nọ n'ịzọ nje ka anyị wee nwee ike bie ezi ndụ ka ọ ga-abụ mgbe ọbụla ọ ga-aga anyị dịka ya ka anyị ghara ịna anya n'azụ ka anyị ghara ị na-asụ ute ka anyị ghara ịgba mwute kama ka anyị jiri obi aṅụrị na iwu sara mbara wee nwee ike gaa ọsọ ya bụ Chineke. Ezinụlọ dị na be n'ụbọchị nke taa anyị na-agbakọta gị ọnụ iji wee rịọ Chineke amara n'isi papa ụlọ mana ekpekwazị ekpere n'isi ezinụlọ nke ọ hapụrụ. Ụnụ ncha niile nwere ihe unu ga-ekwu maka nna anyị onye nke ji n'ụbọchị nke taa, mana ihe ka mkpa bụ n'ihe niile anụghị ekwuru o nwere ndụmọdụ niile ọ dụrụ anyị n'ụwa mgbe ihe jere kpọrọ kịta na ma ọ gbatago ọsọ okwukwe ya o mechara ihe niile Chineke gwara ya ka o mee ọ zụtago ụlọ metụ ihe niile ọ ga-emere ọnụ o werego ọkwa ahụmụnyụ ka wee so nzụta gabazie nọ ngwere kwuru sị na ọ bụrụ na ọ hara osisi aka ma na ihe onye ọ bụrụ na ọ hapụ ezi mkpụrụ ahụ nke nna ọnụ pụrụ ọnụ ka ọ nọ n'elu ụwa nkụzi niile nke ahụ ka ọ kụziri ọnụ ndụmọdụ niile nke ahụ ọ nyere ọnụ iji wee nwee ike ụlọ wee bụrụ mmadụ ọnụ ha ya aka ị mara na ọ na-ekwewe na mana ihe na-ayọ n'ụbọchị nke taa unu jidesie okwu ndị ahụ ike n'ihi na ọ bụrụ unu jidesie ike nna anyị nọrọ ọ ga-enwe afọ ojuju ụnụ mmadụ ọnwụ ọ ga na-agọzi ụnụ ọ ga na-ayọtara ụnụ ayọyọ ụnụ ga na-agara iro mana ọ bụrụ na ụnụ ha anya maazị na ya mere mgbe hara osisi ọgbazi ike ma ọnụ ya bụ ndị otu Kristi ibe ka anyị ọrụ Chineke na jamasị akpọnyere anyị aka ka anyị wee nwee ike kwudosie ike n'ọsọ ofufe ka anyị na-agba ka anyị gbazie maka n'odibo ya benadin onye si n'ụwa akpọrọ o wee nwee ike bụ ọsọsọ n'ebe obibi nke ya bụ Chineke ọ ga-abụ n'ikpeazụ ka anyị niile wee nwee ike iso ya bụ Kristi ihu n'ihu udo dịrị ọnụ. through some of my friends. So let her win everything. Nobody will never follow me and I will tell you. But I get no people that I got back there. Now I'm on my family more than 500,000. Very sure. Midri na wala haja na mumusanta kai
and Alhaji Manga, and onye nke ọzọ na-abịa anụ akpọkwara m ya na fon ya. Ọ sị ha ga-enye 500,000. Anyị kọrọ na ya aka. E nwekwara ndị enyi ya ndị ọzọ ọ kpọrọ aha. Anụ m ọ kpọrọ aha onye Alhaji. Amama ndị aha n'ebe a nwere ike kwụrụ ọtọ fere anyị aka. Ma onwe ihe ọzọ ha fere anyị aka ka akọrọ ha ka Alhaji ndị ọ kpọrọ aha. Ọ bụrụ na ha n'ebe a. Those Alhaji, okay, thank you very much. God bless you. God bless you. E nwekwara onye kpọrọ aha si na ọ bụ for being here today. I know a lot of you have traveled from here to show your support. It is such a unique gift to be surrounded by your love and respect for our Father. Thank you so much for coming and showing my family that our dad holds a special place in your heart. Your friendship allows us to know that our Father will be nearby always because of the memory stored within you. It was once written that the value of a person's life is directly related to the number of people they positively affect. I can't begin to tell you how much calls, text messages, notes we have received since the death of our Father. For people our Father knew, it has been extraordinary. Maybe I heard today, and we are sure he is very glad about that. As we put our Father to rest today, we bury only his body, his spirit, his soul, his amazing ability are still with us. It lives on in the stories people are sharing of how they touch their lives, in the life that is visible in the eyes of our family and friends, in the spirit and resilience of we, his children. Things will never be the same, but the world is better for the years our beloved Father did. We appreciate you all. Our profound gratitude goes to a bishop, most reverend Dr. Solomon Ahuru, the parish priest, the other priests that took out their time to come here and be with us. The Executive Council, the Royal Highness, Executive Council, Executive the traditional chief, the noble knights, ladies and gentlemen who are gathered here today, we say big thank you for coming. Thank you very much and God bless.
nsọ ga-ahụ na ọbara ga-ezo nwanne anyị bụ Benedict Nwokafọ ka ị na-ewe oche na mkpụrụ obi nke alaeze gị anyị arịọ gị eji mmiri baptizim wee wụchapụ nwanne anyị bụ Benedict Nwokafọ njọ ya were gwa mmanụ nsọ gbaa ya ume ịkpọbata ya n'otu ndị nsọ gị anyị arịọ gị dị nwunye anyị na-arịọ onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka imere oru gị nwoke Benedict Nwokafọ nke mbụ nwa odibo gị nwere oke ya ime ihe bụ uche gị ekwere ka ọ daba n'ahụhụ dịrị mmehie ya nke abụọ mgbe nwa odibo gị dị n'ụwa ezi okwukwe bụ ihe jikọrọ ya na ndị niile kwere mee nke ebere gị si etu ahụ jikọrọ ya na ndị mmụọ ozi n'ụwa ọzọ anyị rịọrọ nke a site na Jizọs Kraịst onye nwe anyị ihe nye ezumike ebighị ebi onye nwe anyị na mkpụrụ obi ya na mkpụrụ dịkwara na gara aga ekpere maka ndị na-eru uju o Chukwu anyị arịọ ebe anyị na-akwa akwa maka ọnwụ nke nwa odibo gị na nna anyị ọgide anyị kama mee ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị enwe ike iso banye na aṅụrị ebe ebe site na Kristi onye nwe anyị maka onye nwụrụ anwụ n'onwe ya ka Maria nne nke Chukwu nne dịkarịsịrị obi ebere onye nkasi obi ndị na-eru uju anyị n'aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya Benedict Nwokafọ onye nke hapụgoro ụwa nke a ka o site n'ekpere nke ya bụ mmemme ike bụ ọsọ ọsọ mkpụrụ obi ọ na-atụ anya ya ji biri na ya n'eluigwe ebe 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 Let us pray. Make our prayer through Christ our Lord. Amen. May the Lord bless us, protect us from evil, and bring us to eternal life. Amen. Chief Benedict Nwokafọ and the souls of all the faithful departed, through the mercy of God, rest in peace. Let us praise the Lord. Blow your candles. Rock of ages, pray for me. Let me hide myself in Him. For I am brought from the throne. From thy rivers that will flow, be our strength, the God who can please me from this futile love. May He rest in peace. Onye nwanyị nọnyere unu ka Chukwu dị ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ dakwasị unu nọnyere unu mgbe niile. Udo dịrị unu. On behalf of Joint Escort King, I nekele Mosino Jeremiah Febu, who the chaplain of Ohia, for being with us all these days from November Mass to the actual burial. You can understand that for us to God. God bless you.
Not mama inwe ndidi ihe ọma nọ n'ihu na ị ga-erite chiarie ya the man jikwa ekwu eziokwu na dịka m sikwa na ọka nga ozire ọ naghị atụ asị ọ naghị ahụ ụcha ya so ọ dị ojii so o ji ekwu eziokwu na ọ ọka nga ozire and mụ na onwe m kwe aga m alaikikwa ka m bido aka nga ahụ o bidoro.
Ọnwa ka ihe nke ị na-emekarị? Ebe ka isi? Obo ka isi bịa ịgba mkpọana ebe a. Ọ dị maka ihe eji mara mkpọana ka ihe eji agba mkpọana ka ihe ọ pụtara. Ọ pụtara je mmadụ mmụọ ọ na-agba mkpọana ụfọdụ mmadụ dị aka so o were na-abụ onye ahụ mmụọ ezuru dị mkpa onye ahụ gara aga. Ya nwere ọsụsọ ihe ike na-eji agba mkpọana. Ọ dị mma kemgbe i bidoro ya? Onye mụtara n'aka nna gị ka ọ bụ na ị gara aga mmụọ ya n'aka onye ọzọ osi ọ dị n'ọbara ọgọ nwoke bụ ihe kụziri m. Ọ dị mma ịgba ihe dịka ihe a ofu gbara tum etu a bụ ego ole ka ọ nọ n'aka gị? Ọ ga-abụ otu narị 200 abụwazi ihe 500 na. Mrs. Chinyere Ifesinachi Ohajianya ni Okafo. What are you doing here? I shot Amadi Miyemgeku. Muna Pam Nadi very close. Before ya China Boteshomu Koporomu, I just came back from school. He called me and told me that these are his words. Chinyere Nwekwu told him, oh, so Masi Ampake yo, Kagawan hospital yes him okay. That should come and take him immediately. And I asked him that his driver should bring him down to Maporoni Agaulog before Chinyere.
ihe awali ka mgbe aja wụ na n'otu onye na-achị ya papa anyị a onye nke a na-eli n'ụbọchị taa bụ Chief Bernardine Anyanwụ Nwokafọ Ohia Ahuru agụ one of ụmụanụmakụ Umueze Autonomous Community wụ otu n'ime ndị nkụzi ndị kụziri anyị ọ ga-anọ na secondary school ọ my English teacher. Ewezuga na ya bụ nwa amadi kụziri na ụlọ akwụkwọ sekọndịrị nwere otu ihe na maọbụ ị ga-asị na ịmụtara n'aka iji aka. Papa anyị bụ Chief Sir Bernardine Anyanwụ ọ wụ ezigbo mmadụ ọ wụ onye obodo eji aṅụ isi n'anya na echiche echiri ya Ohia Ahuru agụ one ị ga-ama na ọ wụ nnukwu mmadụ so a sị nkụta na mba na-eghere mba nri onye ji eji ihe and ọ wụ ofu onye na ndụ na-ekwu eziokwu ihe banyere ya inwe otu mmadụ si abịa ebe a na-aṅụ aṅụrụ ị ga-ama na ọ onye laikiri ihe ọma ọ onye hụ ihe ọma na-emere ndị ọzọ ya eme ihe encourage. Ihe m mụtara na aka ya wụ na ọ dị mma mmadụ inwe ndidi ihe ọma nọ n'ihu na ị ga-eritechigharịa ya the man jikwa ekwu eziokwu dịka m sikwa gị na ọkanga o ziri ọ naghị atụ asị ọ naghị ahụ ụcha ya so ọ dị ojii so o ji ekwu eziokwu na ọ ọkanga o ziri. What
ka ọ mara because o tegokwa ya nọtịasị anyị na ike agwụla ahụ ya n'ụbọchị na ha kwa agwụla mana mgbe ọbụla ị hụkwara ya ma ọ na-arịa arịa ma ọ naghị arịa gị hụ obi aṅụrị ejupụta n'ime ya always looking happy so ọnwụ ọ nwụrụ na-ewute anyị nke ọ dị ukwuu maka na ama mmewekwere onye nwere ike ịnọchiwe anyị ya na ndụ anyị. Mgbe ahụ ị bịara n'oke eri aka otu si nwetụta okwu ma otu si kwute okwu gago na ịghọtara na ọ dị ka nwoke agawago erugo mgbe nwoke ga-agawanye. Ebere before my father nwụọ okwumere somehow so ya ga-anwụ na ọnwụ ya ọ dị ka na time eruwele na ahụ ya agwa hazikwu ya keweju Christmas gara aga my younger brother ka ọ kpọrọ so ọ kpọtara ụmụ ya ka ya hụ ha anya because e nwere ike ha ga ahụ ya again so ka ọ gwara my younger brother si na ọ kpọtacha ụmụ ya na ya chọrọ ịhụ ya so luckily my younger brother kpọtacha ụmụ ya na ha anọcha ha laghachiba so after that ọ na-anọrọkwa ya gwara ka ebe ahụ egwuru ala ili ọ gwakwara Monday si mgbe ọbụla ọ nwụrụ eli ya ebe so I feel he have started noticing that the body is not showing him, telling him the truth again and all those things so so I got him, but I got him though that time. Actually, that time laghachi back m ga-alọtakwa ege ọzi that dem laziri ka ọ gamazi ụlọ ọgwụ ya nwụkwa that same day. Aso otu onye na-eme ka ikweji akụ ya ọ bụrụ onye ọzọ ka ihe akwa na-eme ị ga-ahụ ọ ga-anọ n'isi ya ọ ga-ede ede ọ ga-aga ije ụkwụ ọ ga-ekwu okwu nọ na ya so ihe iji hụ onye ọbụla ji hapụ ihe niile onwe gbakọ ịhụrụ ndị fada niile bịa n'ụbọchị taa ọ wee na-akwado ndị fada ụmụ okorobịa ọ na-akwado ha because ọ wee mara that knowledge is power. Amụtara m so many things n'aka ya. Being straightforward and trusting in God in whatever I do. Dịka onye nọchiri anya nna gị taa, kedu nkwa ọ bụrụ na asị okwu ya n'ihe gbasara ịchịkọta ezinụlọ ndị ọha ma ndị nwoke ma ndị nwaanyị, kedu ihe chere na onye anya na-afụ ndị na-abịa abịa n'ezinụlọ a na ọ ga-afụ? Ọ gbala mbọ mejuo ezinụlọ ya so a ga-enwe nsogbu n'ezinụlọ ya. Mụnwa wụ the head of the family ya continue kwa
it. Because the only way to lead is to tolerate and also to listen. So, and I believe I tolerate and I listen. And for you to achieve it, you don't need to be greedy. So that is how I look at it. So ebe ọbụla ọ nọ, ọ mara na asọ onye ọ hapụrụ. Onye ahụ agụ nwa ọkọ ọhịa. Ọ nwekwara agụ, ọ mụkwa, nwakwa, mụtakwara life ya. In this whole community, everybody, you see crowd there. Only gifts I've collected from this burial, beer, this one, shows that at least I'm a likable, people likes me, and I've assisted so many of them, and I'm a peacemaker. So I think if I can do it outside in my own house, that should be the first thing. So everybody will know at any time, I got a happy man. That's an opera. Who's there also work out for what they know. That's an after all, family had to contact to two before. Exactly. Exactly. Ekpere m na-ekpere ha Chukwu nye ha ogologo ndụ na ahụ isi ike. Then duo ha otu ahụ ha si bịa ebe a ala n'udo ya gozie ha mere ihe ọma niile nke a chọrọ ka life dị ụtọ. Ọ isi ọfọ udo agaziere You